Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Ndị uwe ojii larala ezumike nka nọrọ taa mee njegharị iwe na Abuja ma n'obichi ụzọ esi abanye obi onyeisiala Aso Rock. Okuku onyeisiala Tinubu bịara aka n'akwụkwọ iwu ụgbọ ezumike nka mapụtara. Ndị nkụzi n'ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị n'isi obodo ala anyị Abuja amalitela mfanye aka n'ụkwụ ọrụ ugbu a n'ihi nleghara anya ọchịchị etiti. Otu pati ADC agọlụkwa ha n'aka ha banyere kepụkepụ ahụ e nwetara na ha na-atụ atụmatụ ịgbabaju n'ime pati People's Redemption Party n'ihi dọgadọga ọkwa ọchịchị pati ahụ, mara otu aka na ha adịla uchu ịhụ na ụlọ ikpe chabiri ikpe ziri ezi n'okwu dọgadọga ọkwa ọchịchị pati ADC bụ nke ụlọ ọrụ INEC na pati APC na-afụ ọkụ ya. Ndị omekome na-eyi ndị ọha egwu awakpola ogbe ndị agha soja nọ na ya n'ime steeti Kwara na ọchịchị kansụl Kaima n'isi ụtụtụ taa, gbuo ndị agha atọ, merụọ ndị agha atọ ahụ nakwa otu onye ọrụ nchekwa obodo. Maka ọ dị otu onye isi ogbogbo pati APC n'ime steeti Kwara, Abdulrahuf Bello, ekwuola na ọ ga-abụ ikwubiga okwu oke ikwu na agha kpụ ọkụ n'ọnụ dị ugbu a na mpaghara Kwara South. Ndị omekome ekpe egbe nọrọ n'isi ụtụtụ taa n'obichi ụzọ Biniore wakpo ụgbọala bọs GUO na-agbada ala Igbo, gbuo onye na-akwọ ụgbọala ahụ ma bụrụ ndị njem o bu tinye isi n'ọhịa. Ọchịchị etiti nọrọ taa mee mkpesa n'ụlọ ikpe etiti dị n'Abuja bụ ebubo 13 megide mmadụ 40 ha nwụchiri n'ihi ebubo ịgba ọchịchị Tinubu mgbe okporo. Ụlọ ikpe nọrọ taa Abuja ịnụrụ mkpesa ịnara El-Rufai n'aka ebe gaa izuụka mbụ n'ime ọnwa Juun afọ a, nke pụtara na NASA El-Rufai ka ga-anọ n'ụlọ mkpọchi ụlọ ọrụ ICPC. E nwere ihe ejije nkiri taa n'Abuja dịka otu pati ADC ke Nafi Bala nọ n'isi ya ka e menyere ihere kpụ ọkụ n'ọnụ taa bụ ebe enwego otu onye bere mmemme ọgbakọ ezumezu pati ahụ amapụrụ ọtụtụ ọkwa ya nke a kwadoro iyi odo n'ama egwuregwu National Stadium. Onye isi ala n'oge gara aga Goodluck Jonathan azaghachila Atiku ugbu a ma gwa ya na ya ekwesịghị ịgba afọ 100 tupu ọ bụrụ onye isi ala, bụkwanụ nke ịkwa Atiku emo, bụ onye nke kwuru na nso nso a na Goodluck Jonathan aghọtachaghị aka nri ya na aka ekpe ya n'oge ọ bụrụ onye isi ala. Ala anyị Naijiria achọpụtala onye ọhụrụ butere nje okoro ụwa COVID-19 n'ime steeti Cross River. Nwa amadi a bụ nwafọ mba China gbara afọ 53 nke na-arụ ọrụ n'ala anyị. Ụlọ ikpe nọrọ taa nye iwu ka akpọchie n'ụlọ mkpọrọ ndị ahụ eboro ebubo na-atụ atụmatụ ịkwapụ ọchịchị Tinubu pụọ n'ọchịchị ma mgbuji malite okwu ikpe ha n'ozuzu oke gaa Mọnde izuụka ọzọ. Ụlọ ikpe kpocha ọgwụ nọrọ taa kwuo na ha ga-achebe ikpe n'oge na-adịghị anya n'ọdịnihu n'okwu dọgadọga ọkwa ọchịchị pati ADC n'etiti David Mark na Nafi Bala akwa nke PDP n'etiti Toraki na Abdulrahman. Ndị omeiwu anọ nke ụlọ omeiwu nọchiteanya etiti sitere steeti Kano agbahapụla pati NNPP ugbu a ma sonye nke ADC. Aka na-achị steeti Abia Dr. Alex Oti ahọpụtala nwunye osote onye spika ụlọ omeiwu nọchiteanya etiti Benjamin Kalu bụ dọkịta Odoziakụ Ezinne Chinyere Benjamin Kalu dịka onye isi oche ụlọ ọrụ nlekọta ụlọ ọgwụ Abia State University Teaching Hospital. Otu ndọrọndọrọ ọchịchị dị iche iche nakwa otu ndị ntorobịa ejikọtala aka mee njegharị iwe na steeti Kano ma kpọọ oku onye isi oche ụlọ ọrụ INEC Josh Amịpụtọn rito n'oche ọrụ ya ozugbo n'ihi ebubo ịdọnyere ọchịchị dị ugbu ukwu. Onye isi ala Tinubu na-achọ nkwado ụlọ omeiwu sineti ọzọkwa iji biri ego ruru $700 n'ihi ọrụ ngo okporo ụzọ awara Sokoto gawa Badagry nke dị 1,000 kilomita. Maazị Peter Obi na ụfọdụ ndị isi okpukpe pati ADC gara zute aka na-achị steeti Bauchi Bala Mohammed taa, onye nke bụkwa onye isi oche otu jikọtara ndị gọvanọ n'ime pati PDP dịka na-akwado n'ụzọ kpụ ọkụ n'ọnụ maka ntụliaka elu afọ 2027. Onye isi oche pati Labour Nenadi Usman ekwuola ugbu a na ya bụrụ na Maazị Peter Obi esonyeghị pati Labour tupu oge ohere abalị 21 ntụliaka elu praịmarị ehiodo, ọ pụghịkwa isonye pati ahụ ọzọ dabere na iwu amahapụtara. N'ọzọ dịka ibe ya, ọtụtụ ndị ọnụ na-eru n'okwu akọwala na pati ADC nwere ike ha agaghị azọ ọkwa n'oge ntụliaka elu afọ 2027 n'ihi na ụlọ ikpe kpocha ọgwụ ekwugo oge ha ga-achaba ikpe n'okwu dọgadọga ọkwa ọchịchị pati ahụ nke pụrụ ime ka ha nọrọ n'azụ oge inyefe ụlọ ọrụ INEC akwụkwọ ndebanye aha ndị otu ha bụ nke ga-akọrọ ọnụ n'abalị 10 nke ọnwa Mee afọ a. Onye eze ọdịnala Emir nke Kano Muhammadu Sanusi nke abụọ akatọla ibiri ego aghara aghara nke ọchịchị dị ugbu a ma gbarụ ihu na ọ bụrụ na ọ bụ eze na-ewepụla ego a na-akwụnye dịka ego enyemaka mmanụ ala sọbsidi na gịnị meziri ego anọghị n'ime akpa ego ala anyị. Aka na-achị steeti Rivers Siminalayi Fubara ekwuola ugbu a na ọhaneze ala anyị enweghị ọchịchọ na nhọrọ ka mma karịa nke ịkwado onye isi ala Tinubu n'afọ 2027 iji gaa n'ihu n'ọrụ ọma ya niile. A ga-echeta na Fubara sonyere pati APC na ngwụcha afọ gara aga. Ndị omekome na-eyi ndị ọha egwu awakpola Agatu nke steeti Benue bụ onye eze ọdịnala, nwunye ya, nwa ya nwoke na mmadụ abụọ ndị ọzọ, nke a mere n'abalị ụnyaahụ. Ndị bi n'ime steeti Plateau nọrọ taa mee njegharị iwe n'ihi igbu ọchụ na nkwafu ọbara nke na-ehi odo n'ime steeti ahụ, bụkwanụ njegharị iwe megide ndị agha soja ndị nọbichiri ụzọ eme nnyocha nchekwa kwupụta iwe ha na n'agbanyeghị ọnọnọ ha ọnọdụ enweghị nchekwa ka na-adịnyekwu njọ. Otu nnukwu enyi awakpola obodo Nọnyị n'ime steeti Ọyọ ma gbuo otu onye. Njinji ahụ jiri n'ehihie ụnyaahụ mgbe enyi ahụ sitere n'otu ọhịa makapụta. Otu pati APC n'ime steeti Anambra agwala gọvanọ Charles Soludo na ya kwụsị ịdụghị onye isi ala Tinubu na pati ya abga na-akwado ya ịbụrụ onye isi ala n'ime afọ 2027 n'ihi ihe ndị ọ ga-erite n'aka ya, n'ihi na ya bụrụ na nke ahụ bụ eziokwu na ya gwa ndị otu abga ya na ha sonye pati APC.
ndị ntorobịa dị ọtụtụ zukọtara n'isi ụlọ ọrụ ọchịchị kansụl Ọhịọmọwa nke steeti Edo ma jụ osote onye spika ụlọ omeiwu steeti ahụ Ọsawoyato mee ememe achọpụta nkwado nhọpụtagharị ya n'ihi na ha kwuru na nkwa ndị nke o kwere n'ime afọ 2023 na o mezubeghị ya ọ bịakwa ikwepụ nkwa ndị ọzọ. Ụjọ na egwu dị ugbu a dịka ndị eze ọdịnala ruru 30 na mpaghara ndịda steeti Kwara agbahapụla obi eze ha ma rie mbọmbọ n'ihi ụjọ ndị omekome na-eyi ndị ọha egwu ịtọrọ ha. Ọgwụ na bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.